ọjị ka m na-eprezent n'uli ya ọjị ka m na-enye unu nke anyị ji bụrụ ndị Igbo omenala anyị ama nna anyị na-akwadokwa na omenala anyị na-akwadosie ike so ọgọ m na ebe a onye ọkasat na ebe Lex White mana ka nha ndizi over to ọgọ nwoke Lex White permission Oga Stanley over to you. Enwe m ọjị, enwe m nzu, enwe m edo. Ose ọla na ya. So Oga Stanley, the ball is in your court. Everybody n'ebe a. Ụwa ekekele ụwa Olise bi n'eluigwe sị na ọkwago ma onye ya ekenekwa nwanne anyị nwoke na ọ bịagokwa. A sị m ka etu o si bụ ya ka ọ lee n'isi anyị ncha niile n'otu n'otu n'aha Chukwu na ndị ana. Nwesị Chukwu kele ụwa bịa mapụ n'anyị unyi ma anyị nzu n'egedege ilu na eke na afọ na nkwọ n'ọya n'ahịa na-anọdụ n'ụbọchị na-anọ ise biko nụ ka anyị maa edo ka anyị amakịta efizi daalụrị nne biko nụ na-etufughị oge eji m edo n'aka na kịta ka m maa edo akpọkuo m Chukwu kele ụwa Olise bi n'eluigwe ekekele ụwa na mmee si na ọkwago ma onye ya eke na onye ya eke amarọ wee kpọkuo gị Chukwu kele ụwa sị gị bịanụ n'ụbọchị tata na ụmụ Igbo ezukọkwa na asị na ezu ụka dịrị ude na totu anụ dị na ngịga wee kpọkuo gị sị gị bịa n'ụbọchị tata na anyị ezuo na anyị ezukwa akwụkwọ nwata ka anyị wee na-awụ arụ n'afọ sị ma anyị emetara ọkwa ka ọ dị mma na ihe a na-ekpe na ekpere bụ ekpere ya dị ire na ekpere ọ dị ire ụbọchị ọzọ anyị ekpekwa anyị wee zuo n'ụbọchị tata nekwa na iru anyị dị iche n'iche ọkwa etu iru anyị dị iche n'iche ka mba anyị ka ihe na-aba anyị si wee dị n'iche n'iche wee sị gị Chukwu kele ụwa bịa keneli ka edo obido n'isi ụmụ Igbo niile bịa ka edo obido na ọra na eze n'isi ọra na eze n'ebe n'isi nwoke n'ebe n'isi nwaanyị n'ebe bịa ka edo obido ọkwa edo ka m ji n'aka wee sị onye ọbụla n'ebe chi bịa ma ya do a sị na ihe chara acha ada esu alụ wee sị Chukwu kele ụwa ekekele ụwa bịa kene n'ụbọchị tata ka ị mapụ anyị unyi wee were edo wee wụọ anyị alụ ka edo bidenu ka ihe ahụ gbalụ nka ka ihe ahụ lelele na ndụ anyị ka ọ delụnụ ka mgbani ahụ ndị ilo na-agbanile anyị ka edo bide kedu obidela anyị na ekedela anyị na afọdela anyị na nkwọ ọ ya aga ijebe ka anyị jeluo anyị nawa ka anyị naluo anyị chụba ka anyị chụta wee na-ekwu n'isi ụmụnne m niile n'ebe n'isi ụmụ Igbo niile si ka edo obidela n'isi ụmụ Igbo niile na-edo ka m ji n'aka wee sị onye ọbụla na ebe ọbụla ị nọ gụtie onye ọbụla tiwe isi aka na na ọkwọ n'isi aka nwata bụ ọfụ ya na asịkwa na chi onye adịrị niile na ihe adaghị eme ya chetakwana na ike nga onye adịrị ire na a na-esu ya ọkụ ihe anyị na-agwa ha maka nwe ndị sị m na a na-efe alụsị nwee sị ha na biko na ọ bụrụ na m na-agwa alụsị m okwu gwanụ Chukwu na okwu na ihe m na-agwa alụsị m bụ na ọ bụrụ na ọ dịghị ire na m esu ya ọkụ gụgwanụ nke ahụ ị na-efe na ọ bụrụ na ọ dịghị ire na a ga-esu ya ọkụ ka m maa na ya anọdụ nkwa nwee sị Chukwu kele ụwa ekekele ụwa Olise bi n'eluigwe bịakwa n'ọkwa nwata ka anyị wụ na-awụ alụ n'afọ ma anyị ekpete ma anyị ekpetela ka ọ dị mma bịanụ mapụ na anyị unyi ma anyị edo ka anyị doonu ka anyị wee mee ihe anyị ji wee bịa ụwa ọkwa ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-ekwu okwu ya ọkwago na-eme ihe niile nwa ọkwaghị nke anyị emenwu anyị wee kpọkuo oge si na okote okwu adịrọkwa mma n'ụka mgbede wee sị gị bịa n'isi ikolo n'ebe n'isi agbọghọbịa n'ebe ka ịmapụ anyị unyi ma anyị edo ka anyị doo anyị jebe ka anyị jeluo anyị nawa ka anyị naluo wee sị Chukwu kele ụwa Olise bi n'eluigwe ka anyị kwu ka ọ lee na eke lee na afọ na nkwọ na oye n'ahịa na-anọdụ n'ụbọchị na-anọ n'aha Chukwu na ndị ana ise Oga Stanley awa m ihe edo ịnwakịta awa m ihe njide ha si n'eziokwu udo bigedela anyị niile n'otu n'otu put your mic. Because it have Biko everybody know about we should tap.